Administre n'ụlọ ide oke afọ ọma adọyọ chiri ebe a ya na Honorable Boni Ogbole Pastor ka anyị kọbịa ọtụtụ anyị n'ebe onye maka ịbịa ife o ji isi nye nnukwu iwu na anyị ga-abịa bụ na ka a na-akwado ije njem a ọ nọ n'ime tata ọ gị nwa bụ eze ka ndị niile bụ ndị echiri echichi na Anambra steeti ndị igwe niile nyere sị gị bunye Peter Obi ọfọ afọ ibunyere ya ka anyị ji aga tata anyị a na-ekwu ebe ọkwa ha burugolo anyị onye lụzie owere anya ya ife na-emenụ anyị wee chọpụta na ọfọ ibu ire anyị bụ nnukwu ọfọ ama m anyị nwere olileanya kwesị ike na ọfọ ahụ ga-ele maka na oge m na-alụ Commissioner for Information ebe a ka m na-ebi onwe ka o si gbajuo ndị ebe a ebunye m ọfọ sị m ga-ebute Peter Obi ana m ebunye na-ebutere ya mụ na ga na-adị nnukwu mma o si ike anyị aba na Trinity anyị banye na anyị ebulu ịtọ n'ime ofu dị ngozi wee na-aga ewesị na-eri ji ọ bụ na aka ala ike ịnọ ebe aka ọ bụ na onwe ike ike onwe ya ịtọ ọ ka ala ike ịnọ ebe a kama na ịma na egwu ọ na-agbazi kịta ndị na-eti ya karịrị ọ na-adịgbo sọpraịz ka o si enwe ike ịgbanye ịgbanwe ife na-emezipụta anyị ọ na-aghọtara ife na-enwe mana ama nnọọ ọfọ si n'obi ya na-akpagharị anyị wee na-asị na ọ bụrụ mmachi Chineke n'oge a ga-eri nke arọ ọnwa na-abịanụ a ga-eri ihe anyị na-abịa ebe a ofu arọ tata asị m tata anyị nọbodo ebe a anyị bịa mgbe arọ ọzọ ma abụzi ife a na-ekwu ka a na-ekwu ọ ga-abụ onye ọzọ ga-abịa onye ahụ ga-abịa na nwee ike iji agwọ ụkwụ ya nke nye nwee ike ikwu maka ya wee na-asị igwe ozi ya na-enye ya ga-eri ọfụma ndị niile na-eri oli ya tata ga-enweta ngọzi dị iche iche ụdị ngọzi a Peter na-enwe fa ga-enwe ya na mmaji ọ ga-abụ n'ikpeazụ obodo abụrụ nke ndị Chineke ahụ na-abụrụ nke anyị okwe na ọ ga-emela anyị sị na Jizọs Kraịst bụ onye nwe anyị